Bịago my life before. I've met her before. Beautiful. Before today. Okwu eziokwu, okwu eziokwu na okwu ya side a. Nne, nna ihe ife gbakwara okpokpo eziokwu eziokwu. Oh, Yeah, no. You're welcome to Beer Parlor Discussion. And I'm OVP Worldwide. Ijele! Hello, nekwe na Ifeanyị. Biko kere afa nke ebe isi akpọ Igbo? Afọ m bụ Chinyere. Chinyere. Hmm? All the way from where? Biko nne. Los Angeles. Oh, Chinyere na Ele. Oh, na Ele gị nọ. Oh, beautiful Eh. something. Na-ekwe na Ifeanyị. Nne dịkwa mma o. Hey. Eh? Ọ dịkwa mma o. Without not talking. Eh? Nne biko, let me get one more lady here. But ị mara mgbe the video mepere, o nwere ka o nwere view m fụrụ. Ịghọtago? Hello, Hey, sir. nekwe, hello. Nice bonnet. I like that with that spec, man. Come on. Fight, fight. Thank you. Thank you. Woohoo. Good, good. Ana m ọfụma. Ị nọ ọfụma? Well, well. Kịta Na ka ụwa banyere. m nụrụ ka ị na-asụ Igbo, si onye a ga-awụ onye be m. Oh, yeah. Oh, onye ụzọ ụlọ. Onye ebe ka ebu biko. Abụ m onye Imo steeti. Ọ ndị ọgọ m nwere ife na-eme. Biko, ka side isi akpọ. Oh, yeah. M na-akpọ from California. Ndị California pụtara n'abalị a. Beautiful. Ka afa gị biko nne. I'm Princess. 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 Wonderful. How Wonderful. you doing? I'm fine, babe. Sorry, yo. Biko. I'm fine. Hey, biko. Nne, ama ama ajụjụ a na-achọ ịjụ for now. Asị m ka m jụọ big nipple, big sensation. Eh? Is the bigger the nipple, the bigger the sensation? Eh? Okay, I ga-ajụ onye nwe small nipple and onye nwe big nipple because onye nwe small nipple ama mma ka onye nwe big nipple sa feel. Yeah. Okay. Like, enwere Okay. big nipple, right? Enwere Enwere big Eh? nipple. So, Nwe Eh, big. okay, yours is Eh, small. so up, so balance it. So balance it. Oh, Oh, balance. beautiful. Beautiful, beautiful, beautiful. This is a balanced scale. No, nwere dị ka mmadụ gwuo gwute siki. Oh my God. Ọ dịkwa isi o. If you can see gwute siki na. Big side that, small side that. California, yeah, too. Biko, nne, princess, ọnụ ala gị ọ na-atọba gị shege shege ma a na-aṅụ ya. Emebe m ka a, biko. Oh my goodness. Yeah? Mba, mana eziokwu eziokwu. The sensation ọ gbagote. Ọ na-agbagote, ọ na-agbagotekwa, ọ na-agbagote, amara m ma Nne, big, big. Ka ego sensation gị 1 to 10. 11. Enwebeghị m experience ya before. Enwebeghị m ihe na-akpọ first experience. Mmadụ aṅụrụ gị ọnụ ala? No, enwebeghị m experience before. Ah, ah. Kedu otu ọzọ? Ị na-ezi ezo? Oh. Ọ dịzị taa? No. Na nchọba now. Na nchọba ime ụdị ndị ahụ. Oh, Eh, oh, na nchọba imebe ime ụdị ihe. oke onwego nke imecha ike emewo nke ọbụla cha cha cha. No, Cha, cha, achọba cha. m ime, chọba m ime ụdị ihe ndị ahụ. But I'm, Ebube ji. but I, but I, but I'm, I'm ya na m ọnụ. Oke ị ṅụrụ ọnụ. Eh. So ọnụ ka ị ṅụrụ. Apịghị aka n'ike. Mba, oh, no. Kweziokwu. Oh my God. I said no. Oh, ị na-ene anya na comment section, ị ga na-afụ ndị gara sị gị, Princess, you dey miss o. Ị na-ahụ No, ndị ya na-akọwa gị. they're saying you should ask me my age. I'm not underage. I'm more than 18 years old, so don't worry. Mba, enego m ya, mba, m fọ dị underage anụ mama. Ị na-anya ya n'okoroko isi, front ya, okwukere ebe a. Oh God. Ị ghọtago? So, nne, ka ezi ka isi wee nọrọ ụwa na-agabiga gị like this? Oh, Ị na-afụ wait, my sister B. Eh? Yeah. Nana, Is it gonna? now. Oh, my big sis. Oh, ọ nọ ebe a? I'm a Mia before. Oh. Okay. Ama m ya before. Okay. So ife ị na-akọwa bụ Okay, is it me that you're talking about? Yeah, Princess? yeah. Oh, I was like, yeah, okay. I know. Okay, onye a bụ your big sis. Yeah, I know her before now. I've been on her live. Oh. I've joined her live before. She's been on my Oh. life before. Oh, there go my life before. I've met her before. Beautiful. Before today. Okwu eziokwu, okwu eziokwu n'okwu ya side a. Nne, nna ihe ife gbakwara okpokpo eziokwu eziokwu. Oh, Yeah, no. O ahụ agwara ife a bụrụ high BP na-agbada. High BP a na-agbada. What is all this? Eh? Nne, princess, Eh? gwa m ma ife ị na-eme isi ya. Eh? Ife ka ọ na-agwa gị na 111 sensation ya wụ 11. Yes. Oh my. Akwụ ire ọnụ na-efe ọ naba. Nye gị ego m niile. Nwere ego m niile. That's Nekwa n'anya. Hey. So let me be serious. Kedu mgbe ị plan ibido explore, princess? How many more years? Ihe dịka 3 or 4 years, or maybe 2, because ama akọwa m ihe ga-eme na n'ihu o, ịghọtara? Ma ọ ama m ihe ga-eme n'ihu, so m ga-ekwu na ọ wụ 3 or 2 years, na-aghọta? So o nwere ike ọ ma mee etu ọ ma o nwere ike ya eme tomorrow, ma o mee nwanne echi, ma o mee echi na-abịa abịa, so ama adị m sef. Yeah, so ama akwa m. So ife ga-edetermine ị na nwere onye ị na-achọ. Ihe Abi? Ihe m chọrọ ime ya, nchọrọ ka ị ga-eme ya with onye orecho ọ rapụ m. Ghọta ihe na-eme, so ụjọ na-atụ m ka m kwuo na ụjọ na-atụ m ugbu a. Ewo. Ya ịga ime ụdịrị ihe ndị dị ya, so ka m just say, ka m chere ka m chere ka m cheta obere, ka m just cheta obere na-apụ ịga mee ihe a. Nne, I wish na m ga-agwa gị nke wee eziokwu. Awa m onye ahụ ị na-achọ ọlụkwa. Oh my God, princess. Onye amụ nne ya. Onye amụ. Are you studying in California? Yes, I am. Onye ahụ ị na-achọ, eh? Ọ gwa n'ike aka nke Jesu, ọ bụghịkwa ka ị ga-esi wee, ọ bụghịkwa ba ya amamihe nke gị o. Because eji ọgwụ oke mkpiri aka ego gị mmiri. Ịjụ asị a ga-agwa gị. So, but it's okay. If you find a good person, if ị chọta onye ị na-achọ, inye ya something. Ya Eh? nchọta onye m na-achọ, ma nna m chọtara onye m na-achọ na nle ya, ịghọtara, hụ na ọ ya nwa ehe. Okay, mana ka anyị jukene ya, ka anyị jukene ya, big sister, ka anyị jukene ya ihe ọ chọọ. Onye a nwekwukene onye ebe a, ka ife na-achọ kene ife a, kedu ife na ife a? Future. What do Kedu you ife want? ọ? Anyị ga-ebido na size amụ, ka ọ ka anyị gawa na behavior. Kedu ebe ị chọrọ? Ọ ga-awụgodo physical. Anyị mago ihe izizi ọ ga-afọ first. Okay, physical. He will be tall, eh? Ọ ga-eto ogologo. Ụmụ nwaanyị na-akụ obi na-asị m agwana gị eziokwu. Ndị a kwa nwoke. No, I'm right? Only the first person I was with, we were together for 10 years. I know, like, onwa, like, arọ iri. Ah, ah. Yeah. Onye gịnị ya mere? I had my, yeah, my first. I know, like, 10 years. So you, here in actual, you could find it, if you're the only person or not. On adabanye. Okay, unu nọ together for 10 years. Yeah, that was 10 years. Yeah, that was a long time ago. Wow. So kedu ife mezin? I don't know. I'm in US now. Okay, ogwugwu ogwu egwu. Life happens. Yeah, Oh, normal, oh, normal. Life happens. So you have to go ahead. So you know, make you no plan. Give room for life to happen. Yeah, Oh yeah. exactly. Yeah, give room for life to happen. Of course, of course. You must have to. So, my dear sister, achọrọ m ịma ife ị na-achọ, ife a dị too important. That is, kedu ife ọ dị ife a? What is that? So that, let me see if my oke mkpis can measure up. What is your standard? Ọmụ nke Princess. na-adịkọ. Eh, no, princess, yeah. Eh, princess. Ịma nka bụ college student, yeah, so mgbe m na-achọ dị ihe like nka m just na-achọ ihe ga last, ịghọta, nchọ ịga nọrọ with onye ga-awụ tomorrow o mechaa ọ serve m hot breakfast. Na achọ na achọba m iri heartbreak. Oge I'm chere. Emotional, so nchọ ihe ee nchọ ya ga m ga-ebekọta akwa na my room isi agwago m, so nchọ ihe dị ihe ndị ahụ. Enwere a lot of eligible bachelors nọsi here. Ya mere m ji azị kwuo ife ị chọrọ, because ihe niile ị na-ekwu, ị na-asị ịchọ onye ga-agba ọsọ, ịchọ onye ga-agba ọsọ. Okay, no problem. Kedu ụdị oke ka ọ ga-adị? Describe kene ọ ga-eto ogologo. Well, I need a Ọ ga-adị guy. ọcha? No, I don't. I need like both black, light skin, dark skin. Yeah, I don't. The color is not the problem. Tall. The problem is just Or the the tall. personality. Tall, tall. Anyone is okay. Just like the personality, and yeah, the personality to me matters a lot. For me, it really matters a lot. And I really want a little, a honest. I need like an honest person, a straightforward and an honest person. I need more about that individual. I try more name me like this because I hate me. I like him when name me. Njọ gị gwa m ya otu o si na agwa abakwa ime m otu a, so I like it on there. Yeah, you are an honest girl and you just asking for an honest guy. Yeah, so because he I just an honest. Yeah, ịjụọ m ngwa gị otu o si mee nga abịa bịa tụgharịa ya ma twist ya, so nchọ onye na-ebịa m jụọ gị ajụjụ esi m o mekwa ụta o mee nke a o mekwara ụta m just so onye ga-agwa m jụọ gị ihe mere na ịgwa m anyị mara otu anyị si asolve ya, because otu a anyị ga-asolve Nna ya mana ihe niile, so achọ m ihe mana ị mara nwoke gwawasịa nwaanyị eziokwu niile, nsogbu gwa. Ịghọtago? Nke a na-awere gị bụ standard of the world. Asị m ọ dịgodi O nwere ndị a na-ezoru gị just for your own good, just for your own good. Ọ bụrụ na ọ dị dangerous. Yeah, just for your own good. Asị my big sister, asị ka m kwụsịrị ebe a. But seriously, I don't even need Nwoke to know all of it. Just tell me the ones that are necessary. Keep the rest. Yeah, listen to big sister. Big sister way. The the rest. You know? Because ịma na otu a ị nọ na ife na aka ejerela n'ife ọ dịkwa na ọ ga-adịkwa egwu o. Hey. Good. Afụgo m ndị oke mkpi na-eti, "Send me, send me, I'm capable." Biko, nwere onye oke mkpi dị Ferdinand? You can see some faces this evening. I know you like fine guys, eh? I have one slot. Where is Chino Black? Just one or two faces. No, na ịkpọpụta ha kịta ha adịba shy. Ma ndị oke mkpi nwa na-adịba shy. Na nwa chakwara. Eh? Princess dịkwa mma ahụ. Biko, kedu onye dị capable m ga-esend m? Ka ọ bịa just kwuo obere okwu. Nwatakịrị dị mma. Eh? Who can woo this beautiful soul, man? Eh? Sweep ya away. Ebe agwanụ m. Dị anyị onye butere nke a ụkwa jackpot dị anyị. Oriri bịam bịam n'ọnụ. What's all this? Eh? Kedu onye onwe oke eligible oke mkpi nọ ebe a? Ndị nọ si ebe a bụ ai, ọkwa senior senior oke mkpi nọcha here. Senior senior ones. Senior can Eh? be a bad now. Senior one, eh? Or they bad. Eh, ngwa ka m fụkara, let's see what we have. Nah, wrong person. Mba, wrong person, Nah, wrong person. That's your next door. Mba, nke a That's bụ your next door. Mba, nke a bụ in kakus. Mba, nke mba, eh, Chino Black, Chino Black, bịa ne bịa ga ka ma ma nwa ọ ga-adabara gị. Bịa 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 jee jee tee pancake, make sure na brush ya isi go mana nwa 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 nwekwa high taste ka anyị mara ka anyị ama ma ga-enwu di ya. Eh, what is all this? So big sister, Yeah. so advice ị nwere inye your younger sister bụ ya ka more than na criteria ya abi? Yeah. Yeah, you find it a natural. But the thing is, along in nature, don't wait a lot. I mean, people will tell you it's good to wait, right? But the best time for you to see life, experience life, relationships, sex, all the good things that life has to offer is not. It's this, in your early 20s, your mid 20s. Yeah, it's always good. Like if you are not a virgin or something, have as much sex as you can right now, right? Oh, yeah. Enjoy, walk with the flow, meet new people. Do not wait. Yeah. There's no particular time. You meet the right person, and sometimes after the thing said, the right person now was the right person. You know. So Ị ghọtara ife kwu? Ya After inwe ike, some time. yeah, inwe ike after some time, ọ bụ onye ahụ self bụ the first self, ọ bụ ya bụ the right person. Ifu na ị bịa ma chọọ, fụ na ị na-achọ something else, ịmago. Ma ya na-asịkwa bụ experience is the best teacher. So if you meet someone, you feel like you want to start experiencing it, that's fine. But mara na ị ga-need it, like this year, the couple 10 years ahead of you, bụ mgbe ị ga-eme enjoy. And it may be busier twice. It's not going to happen twice. So make the best of it. Hello. You have to Good enjoy. evening. Ndewo, ndewo. Biko ka afa gị ebe isi agba oke mkpi bịakwara. Ai, ndị abụgozi isi big fish n'elu. Oh, ya. Ife dị mma. Biko, ehe, ka anyị na-agbagwo nna. Ee, Yeah. so nnekwa nwata nwaanyị, biko kara afa gị ebe isi agba nna m. Afa m bụ Ọnọchie, anọ m Dubai. Ọ nọchie na Dubai. Ee, ọ nọchie nwata nwaanyị nwekwa criteria ọ sị na ọ chọọ. Aba mma nwata nwaanyị ọ dị gị mma first of all to start with, ọ dị gị mma? Ọ dị mma. Ọ dị mma na ọ dị mma. Dị nwa dị nwa dị mma na. Okay, dị nwa dị mma. Eh, Yeah. gee nke ị gachara like ya n'iru ya. Ọnya bụ lips. Ọ lacha anya alacha. Well, Ọnya bụ lips. Ọ dị lips. Ife ife niile ozigodoro oke. Ee. Ijego na profile ya gbaa touch. Ije gbaa touch. Sure na ọ ga omekwana ihe a na-eme na. Okay, ya ejego gbachaa touch. Ijego gbaa touch, eh? Ya na ya na. Okay. Amara m well. Eh? What's poppin'? Ya? Eh? Sị? Mba, ajụ m gị ma ịgba touch, si na ịgba touch. So ife m ebe amara m Touch, abụọ ntọ. amara m ma ife a ga-emenwu eme na. So eme register application na ife na ya. At least ọ fụgo gị. Nwata nwaanyị, akwa ifugo ya. Yeah, but nah. Okay, yeah, but nah. Ah, Okay. ya meziri. Okay. Ọkwa nwata nwaanyị na-ekwu. Onye a na-edede child abuse. Biko, princess, I don't know, just to clear the air. I'm 19 going to 20. 19 going to 20. That's right Oh. age. So why would anybody say child abuse? Kịta ka o donu m anya nụ. Ah. Even in, Why? even, in, Oh. even in America here, I'm not even a child. I'm an adult. If I do something illegal, prison direct. Yes, you're going to be tried as an adult. Yeah. You are an adult. You'll be tried like you are. All from 18. That's it. From 18, Yeah. you go to jail for anything as an adult. I So, swear. so na orugo oge ife na. Orugo oge ife na. Okay, no problem. Ngwa nwanne m o, no problem. Anyị ga na-aga n'iru enwere ifere eme. Udo dị, udo dị. Udo dị, udo dị, enwere no fighting. Anyị na ya. Onye kwuo ebe ọ chọrọ, nyere ya aka. Eh? Yeah. Ịghọtago? Just oh, ndị a niile na-asị na my side, na my side. Ebe a with very sharp junior Congo. And I didn't know he was that junior. Now I got to be more careful. Yeah, now I got to be more careful because yeah, with tap root. I have to be careful with the kind of oke mkpi m na-enye gị. Chọọ m inye gị rough handling oke mkpi. Abịa nyaa gị ka moto ahịa tara ahịa tara. Wọkasịa ihe niile. Ịghọtago? We'll find a very Oh my gentle oke mkpi God. for you. Very calming down kind of oke mkpi, yeah? Prefect, bịa. Where you? Ya, ị na-abịa na-enye anyị ọkụ na anyị bịara ime ihe black man show. Nye anyị ọkụ nụ. Ị dị shy? Hey! Are you a shy guy? Ala Eh? mụ a nke a shy na gị. Shy. Shy na shy Onye na nke a bụ a young, is a young okemkpi, young and vibrant. Maka ọ dị nke a ya dị ya okwu a dị dangerous. Na ụzọ a dị dangerous. Ekwutela 19. m sikisis o. M na-agwa gị eziokwu. Ọ dịkwa mma Onye ịtụ nwa obi eziokwu. Kịta ka m nweta nwaanyị o ji ekwuri ya. Kịta ka m nweta nwaanyị o ji ekwuri ya. Nna, ọ dịkwa mma. Eh? Onye onye Oh. kutelu onye a kutelu sikisis. Oh, Dr. Chisom change the picture. Sikwa m ife na adị m afụzi ya. Oh, Dr. Chisom in the building. Ah, ah, adị m afụzi ya. Oh, o change the photo. Okay, ọ nọ ebe a, woman leader. Woman leader, kedu Ọ nọ ife ya isiri? nọ. Kedu ife isi princess mee? Because this is a very delicate girl. Hmm? You know, but we gotta help you some way or the other. All right? 3 more years. All for my people na-ekwu. Igbo land Okay. si give you 3 more years. 3 more years. Iruo, yeah, 20, 20, 21, 22. 22, 20. Huh? Not bad. If you from 20, 20 to 25, 70. 70. Na she wear shoe na na she know where in dey pain am. Nna gwa gị eziokwu, 70. Iruo 25, calm down, calm down, calm down. Okay. Ụla ga-ejukwa na ịnwụrụ anwụ afọ. Okay. Well, the only thing I can say is we wish you well in your adventure. Okay? Oh, thank you. My people are corresponding of the big nipple on top. Hey. Hey. Okay, let me allow our young lady to get on the background so that Ndagwu, I can talk to you one on one, okay? Wega. Eh? Wega, before you kpọọ nwa, ụmụ ya nọ na-ekuku big or small nipple nke ka atọ ụtọ. Oh yeah, nke na-aka Ọ depend kwara ya na ọ depend ya na anwụkwa dị ala. Oh, okay. It all depend on the sucking ability. Nnọghachi. Eziokwu, all the sucking ability. All All the chemistry nwere with the person and ọ bụkwa na ọ mee, 'cause some people na-eme ka some people ga-eme ya ọfụ ọgụ ụfụ, some people ga-eme ya ga enwe the feeling, some people ga-eme ya ịmago you come before time self, so it depends. Nkwa na-efe anyị. So mmadụ ọ ga-aṅụ gara na enyo. Ke ihe a na-akọdo ihe a. For some ladies, yeah. Oh yeah? Omenugo gị, omenugo gị. Mmiri ede ebe niile o. Mba. But for some ladies, yes. O nwere ndị na-ejekwa ejekwana n'aka some people. Agwa efuru ogbo ụgbọala ga a ga-aṅụgiri ya ṅụgiri ya ṅụgiri ya ọcha pink. The worst part bụ the worst part bụ o nwere ndị na-oru anị, enwere m some oru anị, ndị oru anị. O nwere mgbe ọ ga-eruzi ọma na-amịzi eme ọ ga-eme ọ na-afụzi ya ikuku. Ọ ndị otu King Charles. Awakwa m na a na-afụ ya ikuku. Ndị otu O King oke Charles. afụbeghị ya ikuku okwe? Afụbeghị ikuku. Mba. Oh, mba afụ onye ikuku alacha anya alacha brush ya anya ile mee ya sham Hey. sham Hey. sham sham. Gwa gị ma onye na-emebi ya na-abịa palọ anụ a. Eh, King konyo. Charles. Swapo. Eh, King Charles. ọ na-aṅụba ala? Ịfụlọ ka ọ ya dị. Ọ bụ ọ bụ ọ bụ ọ bụ onye a Ịfụrụ na-amị ele ịfụ gịnị ahụ na ọ na-anwụ biya ọ na-amị sọsọ ele ị ma ka ịfụ the level of ala ọ nwụgoro. Oh. Ọ na-amị ele King Charles ya. Ọkwa ifuru, ịma ọkwa level ifuru, of ala ọ nwụgoro n'ụwa ọpụta. Nna ọkwa ifuru ọ bụrụ na ịma ihe ala na-atọ nwanne m. Chai. Hello, sorry, sorry, ka m jụọ ajụjụ a. Ọ anyị nwa ka ọ nwaanyị ka ọ na-atọ ka onye isi ka ọ nwoke ka ọ na-atọ? Ọ Nna na-atọ both party. ọ na-atọkwa mụ o. Mana mgbe isi Eh? na-apụta na ya, eji m ọsọ ụmụ nwaanyị ka ọ na-atọ nụ. Iwe. Eh? Oh. Ọkwa ifuru ya bụ bịarị bịarị. Nne Uju ọnụ. mpaghara Eh? Waga ya waga o nwere sometimes ọ na-abụba nnọọ mfo mmadụ sọsọ ala ya ka nche nwụọ lapụ ihe ya buli nke ọzọ jewe sọsọ ala. Ego ka m na-agụ nwere the same atịrịchọ. Abụ m onye ala, don't worry, abụ m Just onye ala. Just mma asị m na-echuzukwa nke left one, left one. Waga nke ahụ ga-abụ idosie na-alalụ sọsọ ụla enye gị nke left ahụ, nke left ahụ very dangerous. Nke left a. Ntiekwa n'ala isi ebe a pepe pụta left nipple. Ah, the left one. Mba, ọ nwekwa ụfọdụ ọ bụrụ nke right ha na-adịba sparking. Ndị Mba, na-ebu mba, ụzọ bịa chọ. all the Mba, left one, all the left one. 80%. Okay, left gị dị sparking abi. All the left one. I Ọ just bịazịa too ogologo ka ihe a. Hey! Ọ kpuru arụ ọnụ na-enu ya ka. All the left one. Nna nwanne m na-agwa gị ọ na-atụwakwa ntị o. Ya Not atọ at part of all. adventure. No. Ọsọsọ ala nakpuo ụla. Ị dị happy. Oh. That's Yeah, what you yeah, guys yeah, even like soft in ala. K. The bigger the better. Because I know some guys. No, no. Oh, O nwere ndị It's not na-ese ọ ndị bụrụkwa ọkwa. iwu na ọ ga-adị big. Okay. Ọ bụrụ iwu, o nwere ala ị ga-afọ taba gị anya ịchọ ọzọ dịsa inwe dịka ịchọ iji ọzọ chọọ ipik some mental pictures, you just Ah, ṅụọ dị ala, dị happy. ah. Deko, deko, deko. Oh. Waga. Ka m adịara gị one architecture. Listen carefully. Ngwa na-adị biko. O nwere ihe gara from here. Na enepụrụ ebe ahụ. Ehe. O nwere ebe kọna ahụ. Ị ma ebe a dị otu a. Be ebe ha. Fere ebe bevụrụ a na. Eh? Oh yeah. Ebe a bụra na-aba, ebe a bụra na-aba na. Ehe. O nwere ife nọ there. Ị nwere ike sometimes ị hapụ gana nipple. Nwụba kene ebe a. Side up. Oh God of if you talk what. If for that side, ịlacha anya lacha anya lacha anya nipple anaghị ọzọ gị tie n'ọnụ. Ijekwa ebe Oh. a fụọ ije ebe a fụọ anya ikuku. Oh. O mee ya mee ya jinja jinja si tie ọnụ tie ọnụ isi a na-ene gị. Ị brọsh anya. Ọ chakwa. Sometimes sef waga ya, sometimes ike gwụ ọnụ, ike gwụ ọnụ, ịma na aka anyị bụ a n'ọlụ. Hai. Aka anyị bụ anyị, ihe a na-asị gị just a stone throw, jiji ụta. Yeah. Ya na-etu nu redio. Asọkwa gị na-afị, just nwayọ. I Okay. give shout I give shout out to men that can soften their arms from here. Soft touch, soft touch. Eh, ị Obere ọ ga-soft bụrụ your adịghị eme anyị muscles. ike. Mm-mm. Ya touch screen, ala bụ touch screen, adịghị eme anyị ike, ji nwayọ. Or O nwere on give experience ị or ga-eme with your me. mouth or your mouth didn't know then in amazing car with the other hand, with the other finger. Whichever way, two of them Oh yeah. goes together. Oh. Nwekwa ọzọkwa na-amagbukwa onwe ala ebugo. So I think open at the guy in n'azụ wee were the two hands si n'azụ wee bịa, oh, Hey, na-eti hey, Nke ahụ hey, hey, nke ahụ ọgwa azụ a, ọgwa azụ a, ọgwa kpọrọ gị big sister. There's a reason why eji kpọọ ya big sister. Eh? With big all nipple. big sister. Big sister with big nipple. M na-agwa gị eziokwu. Eh? Nekwa anya, nekwa anya. Deko, idebe iji otu a. Ịgba ebe, ịgba ebe, ịgba ebe, ịgba ebe. Ọgbakọ maka ala bụrụ ibu waga. Ịchịta O nwere ịchịta ha na-abụ, chịta ha na-abụ. Ịchọchọ, chọchọ, chọchọ, chọchọ. Oh, yes, yes, yes. That one, Ị ṅụọ yes. nipple nke, ṅụọ nipple nke, ṅụọ nke, ṅụọ nke, ṅụọ nke, ṅụọ nke. Yeah. Mana waga, o nwere ihe notice go n'ala o. Eh. Ala bụrụ ibu na-agwụ ike ọsịsọ. Oh. Ala bụrụ Ọkwa ibu nke a afịa na-adịbe na-eme ss ọkwa nke dawu afịa dawu dawu a na-eme yaga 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 na ọkwa nke dawu dawu a mba. Ịtọnye ya ịtọnye ya ike agwụ gị. Ala bụrụ ibu Ịgbadagba. na-agwụ ike ọsịsọ. Oh. A Efu na-edetu efu. ya ada nwa ala bụrụ ibu na-agwụ ike ọsịsọ. Ala buru ibu na-agwụ ike ọsịsọ. Mana efu Yes. this guy sizable, ịmago nwa sizable afọ. Sizable ala. Hai. Ala ọ na-abụ kpụọ aka eme ome ụta from anya ome trio point ọ ga-egbe point ọ ga-egbe point ọ Nna. ga-egbe. Yeah. Nna, ka m kwuo nke bụ eziokwu, ala kwesịrị ka na so nna nke anyị nwere ekwu ka o si dị anyị. Biko, kedu ka esi wee like kedu, ịmago, kedu ka isi like anya? Enweta kene. Na ọkwa nke azụ ahụ ka ịkwụrụ m n'azụ weta aka gị na-abụ in front, ịmago tweakie ya. Okay, gbaa anya ka oh. Yeah. Ah. I think that one Meanwhile, goes to the brain. Eyi, meanwhile, ka ọ nọzi n'azụ a ka ịmago ụjọ tikwu ujegede, ịmago dekwasị Enwere ike ujegede. isikwa na tinyekwa na ya just Mba, waga, that time ka a na-eme amụsaj, ichefugo that Ee, time ka a okay. ga-eji eji ya were amụ mee massage. Yeah. Oh, amụsaj. Yeah. Amụsaj. Ofe abụgo na iwe na-ewe gị mgbe ahụ, ihe ọ onweghị ife ọbụla ọ ga-work. Yeah, it's true. Mgbe ahụ ka a na-eme amụsaj ada akwụ ọ bụrụ gburugburu ihe kwunye ihe n'ihe a ga-emecha na ya. Just the thing, ọ ga just bịa na-echizi gị na-echi gị, ịmago your wetness are just thin chazie your back, Na like this girl ịmago is gone, this girl just Hey! your oh my back, God. yeah. This girl ejego far. Ọ na-adị Onye mma na onye ọ na-adị mma na kitchen. Ọ mostly kitchen. Hey, More ebe a anọkọta na-ata yabasị esie. Ịmago sink ebe a na-ata when you're brushing in the morning. Na-ekwo n'anya. Inwega the queen of adventure. Nwelo. Nna onye a onye a bụ ibe ibe si na Congo, ibe si na Congo. Ibe ibe mba ibe anyị mba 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 ebe kpụọ ya na Congo, kpụọ ya, kpụọ ya. After my school, I'm not from Mbaise, I'm from Anambra, but I went to IMSU. I graduated from IMSU. Eh, Hey, kedu ife bụ ife a nwatakịrị bụ oriri bịam bịam n'ọnụ? What is happening? Nne onye a enweghị experience, o nweghị experience. Waga sensation Oh my niile. goodness, I'm 32 years old. Mgbe onye a si na Congo kụpụrụ na onye a onye ya ife a kpụọ ya I'm kpụọ ya na 32, Congo so it's n'anya. been 20 or 19 years of it. Yeah. So Wow, nwata nwaanyị akpara gị aka okuruo dan rụọ gị ọrụ na-arụ ọ patient woman ifrọ ka o si were no, nwayọ na-akọwala anyị. 20, 10, 10 to 11 years of it. Sorry. Yeah. Eh? Akakwa m asị ka isi 20 something. But Asịsị sorry, ka I ebe did it. ndị It's otu 10, kwa yeah, ihe 10 to nwata. 11 years. Yeah, 10, 10, 10 years. Yeah. 22, I remember. 22, 20, yeah. Wow. Nne, you are very much experienced and you can tell us a lot about this thing. So I believe ihe niile ikwu dị correct and fine. Ọkwa nke azụ a, that is theoretically all ya best position esi apịala. Yeah, I think Kwa from so. azụ a. Very, very Eh, well. eh, and ị That ga one ị is, ga yeah. Expected. ị Especially if ga-akọ he's mad at you, ọ bụrụ na ọ na-ewelu gị iwe, ọ chọrọ ka emetụ ya aka all through the night, or na o nweghị female, you know. Ihe ọkacha ya biko jụ, you try that. I don't know, it could work. Na ọ na-arụ Oh, so ọrụ. Ọ oh, so na-arụ. ọ ga-eme nwaanyị na-ewe iwe ọka madam. Yes, Ebe ọ now. na-achọ ka ọ kwapụ gị because n'ịlọkụ gị ya in from the back, ọ chọrọ ịkwapụ gị with aka, but ijide aka gị jide ya ebe a, you get me? Eh. So to Waga. relax. Inwudogo dị Ọ ala. ga-ajọ Ihe to relax. ihe onye Yeah. a kwuru na eji arụgharị legit n'iru ọrụ mmadụ Ọ kwasịrị ga-ajọ to relax. arụ Yeah. n'iru ọrụ. Na-ekwo n'anya. Ndị mmadụ na-edere gị happy anniversary. Gwa na onye onye a bụ kpụọ ya na Congo. Ya kpụọ ya na Congo. Happy anniversary. Ife a kpụọ ya na Congo. Aka m bụkwa young chick, oh, I don't No, the thing in the there, is not a bad thing. People, you are actually, that's the target. Congo the ọ ndị a bụ target ọ ha maka a na-achọ achọ ịma ha. Yeah, this is the age Mana that we eziokwu, enjoy it ndị ama most. Yeah, this is the age that I the more generous. At this age, you got matter. In the early 20s, mid 20s, ị na-eme guy too much. Ọ bụgo na ọ na-atọ gị ụtọ, ime nkweta na ọ na-atọ gị ụtọ with the guy, just go and feel too big, right? Mana ị bịa by your late 20s, mgbe ahụ, ị nwere ozi ifela apụsịgo ịdịgo more ịmaga ife ịchọ, right? So ịmagokwa na ọ bụrụ na imechi ọnụ, the guy ama satisfy you ọfụma. So you are Oh, yeah. in this age is the time ị dị more outspoken. O n'ebe ị ga-emetụ m aka, o n'eke ị ga-esi m ya, ị ga-ekwunwuzi ya without ifele that shyness na-emebe. Waga m na onye a nọ n'ofu ụgbọ. And your body, ịmalụgo ahụ gị, ịmalụgo ebe a ga-akpa gị aka ozugbo ịza, imechago a lot of experiences, imechago. Thank So you, kịta anụnwa, thank you. a na-arụ na-aka atọ ụtọ kịta karịa dị sef. Ndị mmadụ na-eche nọ na 20s, 20s enwere ka arụ na-afụrụ ya ụfụ. Enwere ike sef ị na-afụ uche ifu period ga-emetụ gị aka arụ afụọ gị eh. Mana Eziokwu. kịta ihe niile a relax chago, ọ na-achọzi but metụ m aka metụ, this is the Si wee iwe wee iwe wee iwe si wee iwe. Eziokwu. Yeah, all Ife this age kịta bụ eh, ijide nwoke experience gị niile when you're 20, 25. Ọ kịta. This is the perfect. Kịta I used to be so ọkwa scared of being 30, but 30 is the most sensual. Arụ gị niile, ị nwere ike tete n'abalị ọ bụrụ ya ka ị kpọtegoola, just like otu so eme young guys. At this age now, anyị na-enwezi blue balls. Blue balls bụ ọ bụrụ na ebe a ga na-akwụ gị, ọ ga na-anyị gị alụ self. Ah, ah, ebe ọ na-anyị gị arụ. Mba down there, mgbada ebe ahụ. Ọ ga Ah, ah, na gana ọ ga na-enwe ache. Ọ ga achọ na-abịa ife abịa. Achọ ife ga-aba n'ime ya, ife ga-aba n'ime. Dangerous. Ee, That is dangerous. na-ekwe n'anya ya na older the Congo dị ma ọkpụ ya. Oh, yeah, of course. Waga, mana ọ na-ekwu bụ eziokwu, ada emezi ya ka adata ego. A Mba, na-emezi senior ya Congo. Yeah, a ị na-eme na-emezi ya ka ka adata ego. ka emezie njọ. Ị Bros na ma adị ịmago. outspoken. Ọ sị m nye ọ nwere ndị si m nye gị boat ticket. In fact, a m enye gị boat ticket. A ma enye gị gold ticket both. Yes o. Yes. Onye dị ebe a, onye akpọ ya na Congo, onye abụrụkwa ife dị na Mana ịmago kịta, because nwoke a nọrọ so ka m ga-egosi gị ihe m na-use, because ịmago mmadụ adịghị enwe kedebe. You will work every time here. Ịmaga anyị na-arụ ọrụ all the time. There's no relationship a na-adịkebe. So what you now do is you help yourself to go. Na-ekwe na anya. Hey, Yeah. nwa akpọpụta ụjaga. So this So is so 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 chere, so chere, deweke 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 na ujega, deweke na ujega, ka njọ ga-ajụ. So ọmarịcha ife niile a na-afụ, ọ bụrụ hi na wow. Ọ bụrụ ya, ọ bụrụ mgbe ọbụla achọrọ m, because I know. na agwa m gị, ịma na ọ bụrụ before ị ga-just gachala any ịmago any, mana Eziokwu. ịmago Eziokwu. kịta ịma isi ịchọ sọsọ that thing now, picture your face and I get to work, because na mama Eh. gị chọrọ, yeah, I did my mental Oh. experiment. Amago m Oh. ihe dị m n'obi. Ọ bụrụ na ọ ka m mee ya ka m ghara izu nwoke, mba, because now ịmago m travel, ọ gaghị ya, those kind of things. Okay, so ihe ị na-eme bụ ị na-anya ọbụla dị oke mkpa adịrị available, ị just were mental picture nawazia. That's it. A mental picture. Ofu mental picture ka. Ichelụkwa till unu na-meet kwa now. So I don't want people na US. Isi isi ị mara m na-ekwubu ya before na problem m abụrụ na a na-eyuzu ife a, no mental picture e na-eji wee na-eyuzie. Wega, o Ifugo nwere ihe m na-agwa ndị mmadụ, asị m na-achị. Gị na nwaanyị, o nwere stage gị na nwaanyị ga-ebido na-eme ihe. So along the line, ị na-emego first one, mee second one, achọwa coming coming abịarọ ọkụ. Ịma na ị ga-eyuzu mental picture onye ọzọ Yeah, nyụọ. Exactly. Na-agwa Exactly. ndị mmadụ asị na-asị. Oh, no, Ọ na eziokwu. atọ. That's true. Because na enwere sometimes ọ bata ịbata ọrụ, right? Ike adịrọ gị. Itinye aka, no way. Ihe na-aga ma nkwụ ụtọ because ike na-eche dị too much. You bring it out, put it on her. She gets satisfied and she goes to sleep. You people get what you want, 50-50. A mental Okay, go. picture na-abụ the sweetest. All just have to ihe ndị ma how people brain anya ọ dị powerful, because mmechi anya m, ọ dị ka ị nọ dị in between my legs already. Ị maka ngwa gị eziokwu, maka ngwa gị eziokwu, ọba ahụ the for that particular mental picture ebe ahụ ka m nwee problem, because you see, because ọ na-abụ ọmụ a nọ in that picture, I will have problem with you. Mana ndị nwa ga-anọ na the picture, sọsọ How? picture metụ m aka mee mee ya. That's why ọ Those na-adịba times ị mma. na-emetụ m aka, ịma those times ị na-emetụ m aka, those times ị na-asị na ị na-esi n'azụ, all those memories anyị amara ọ na-collect. Ọkụ ịma na m nwere ike na-arụ ọrụ kịta n'ọfịs, ee, ncheta ka isi jide m aka, ọ gaa m through my body, arụ m release oxytocin. The thing I just that thing na-eme ka butterfly ọ gaa m n'arụ. Ọ mental picture. Ịghọta, ụmụ nwaanyị na-enwekarị ya mmụọ. O nwere ike Wee mụ na wee mụ nọ. na gị ga-abịa nwee ezigbote ọgụ. Ihe anyị mere that day or imprint ya n'isi m. All those things ndị na-ala anyị face ceiling weta ya tinye n'arụ m, mmechie anya m. All those things na-abata in place. And before you know it, you get to cloud nine and go to bed. Yeah. As long as no mụ nọ na that picture. Gị nwa You notice ebe ya ị yiri akwa you sef, notice ya ebe ị yiri akwa, Eh? ebe ị na-eme You notice so ya many most pictures people gị ga-anọ na-eme ya n'isi your partner already now. Ebe ị na-awụ arụ, ịmaga all those pictures ọ batasịzi ya nọ ndị onye ọ bụ mental picture mmadụ. Ọ ka ọ hapụ ịbụ na o tiri TV nene ụmụ nwoke ji six pack merụsịa mmadụ ahụ na No, no, TV. no. That work, that thing, Kpokọrịsịa mental picture from TV. That thing, ọ Eh? Ma ọ bụrụ na Instagram. ọ onye alụ na-agba ọ bụrụ ọ bụrụ That's ka why onye ọ nwere na-adị ọ partner. dịrọ mma, ọ dịrọ mma inwe friends with benefit, adịrọ mma ma ọ na-ala asụ long. Exactly. Dịrọ mma. Onye ka njikwa gị Because sị gị notice kata ma ya ndị na na my 80% bed. of 80% of friends with benefit, along the line the lady will start Because catching feelings. Ada adịrọ I need one more lady here. Yeah. Igbo land nọkwa ebe a. Anytime you have sex with someone, in a deposit, that oxytocin na-release. M release elu gị oxytocin, arụ niile ga na-agwa gị love, love, no, I love gị. It might not even be love, mana that As far that as the person that is thing good on, release on the go. bed, yeah. Yes, it release go some oxytocin. So I go attached and bonded. So ọ bụrụ na ọ ga-anọrị ya, you understand, ọ gị nwa anọrị ya, enyi gị nwaanyị. If I use that with your mental picture, I think I'm okay, I'm going to bed. I'm not going to pick up my phone and start looking for friends with benefit, right? Only age money, ọ bụrụ ya bụ ihe ị chọrọ. You're working for money, you're not True. ego fa. So you just Eje. want that particular person. O nwere mgbe oge elusa ruo onye ahụ emechie gị anya sef kpụta weta aka gị dobe narị ịmago n'ọnya ahụ. You sure? Sure. Sure. Eziokwu. Yeah, Ife so ị na- now ife ị na- ife ị na-ekwu ife a bụkwa ife ị na-ekwu from a very nice you and your partner point of view. Eh? Maybe, You know- maybe waga o nwekwa ike ọ bụrụ perfume the person na-atọ ọnụ gị on. Hey, armpits now, the smell of the armpits, the Ọ smell bụrụ of the na ha afụ. Ọ boxers. bụrụ na ha afụ. Nwere ike ị gaa na ebe akwa dị dirty dị sef, wete boxers yourself. You Nekwa know, n'anya. so many things. Nke ọ na-work. Yes, This now. girl is Nke mụ ama bụ na mmeje were bra sie mpaghara side a. Just like Oh nwoke anyị yeah. kwa. Singlet Mkpọ ebe a anya nke nwoke. eh, kpọọ ọnya koko. Exactly. Onye Kpọọ maka ọ ya anya. na-adịkwa Ọ na-eje na bred o, chee na egwuregwu ahụ ga-agbacha kịta. ọ na-adị ka ọ na-adịkwa ka coke M na-agwa gị eziokwu ọ na na-adị ka coke ya. Ọ na-aga na just bread. were bra yo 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 kpọọ ya kpọọ ebe anya koko kpọọ ya. This is the first time I'm seeing someone say the exact same thing. Ịma na-ekwu ndị mana na-find na ihe m na-ekwu dị strange. M nwere singlet shirt tiga ebe a m si ebe a before m na-eru ebe a my anya nwe like ọ Ha na-ekwu na mba ọ mgbe na-ekwu ị nwere place n'eluigwe. Ife m na-agwa gị ife a bụ akwụfo sometimes sef i were ebe a na-adị n'alịa ebe a na-ekpuchido n'alịa na-eme n'ọnụ gị otu a. Yes, na. Na-abụkwa mental picture biko nu ọ bụkwa na na mental picture a bụ ihe m ga-anọ n'ime ya. Mental. Ịghọtago? That's why sometimes say maybe they travel. All your t-shirt ka m ga-eyi. O nwere gị ị asụgide the t-shirt sụpụzụpụ isi na ihe yigide t-shirt Nne. onye ahụ. Or Nne. ịpụ onye a ga-eyigide your t-shirt. Every onye ahụ na ụmụ nwaanyị ji enwe t-shirt na boxers. Your smell dị unique. Onwe onye ọzọ na-esi ka gị. Onye Oh, be yes. gị maka onwe onye ọzọ na-esi ka gị. So ọ sị isi nwere ike itinye ya n'imi wee vibrator mee ife na-eme na bụla. Oh, ka m gwa gị eziokwu ịmara ụmụ nwaanyị some ụmụ nwaanyị amụrụ how sexy iyi pụrụ nwoke dị shirt nwoke. Aka agba. Hey! T-shirt niile Ma nke a na na-atọ aka m akpa ntị Mfụrụ kwa n'ala na-atọ onye ụtọ. yi ma mfụrụ agị na my shirt ife ọ ga na-agụ mbụ lagị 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 kwakwa kwakwa kwakwa. Mana Hey! all of those M na-agwa gị things. eziokwu ọkụfụ shirt iyiri na ọkacha polo nwere nke ị ga-eyiri polo m ehe iyo iyo oyi polo ma ọ ga-ebu ibu then ọnụ ala anọrọzi adịrịrị Why is it bright? ehe ọnụ ala anọ adịrịrị m agwa just ikpe ya polo shọkọrọ. Sometimes I like all those sexy brown pants, man, all those big t-shirts, onwe ife nọ n'ime ya. Ndị Hey, 5G abịawago. ah, All